Akwụkwọ nke abụọ nke Samu isi nke 22. Devid wee gwa Jehova okwu niile nke abụ a n'ụbọchị Jehova napụtara ya n'ọbụ aka ndị iro ya niile na n'ọbụ aka Sọl. O wee sị, Jehova bụ oke nkume m na ebe m wusiri ike, na onye na-eme ka m gbapụ, onye m nwere. Ọ bụ Chineke nke oke nkume m, ana m agbaba n'ime ya. Ọ bụ ọta m na mpi nke nzọpụta m, na elu ụlọ m na ebe mgbalaga m. Onye nzọpụta m, ị na-azọpụta m n'ihe ike, onye a na-eto eto ka ọ bụ. Ana m akpọku Jehova wee zọpụta m n'aka ndị iro m. N'ihi na ebili mmiri nke ọnwụ gbara m gburugburu, mmiri iyi niile nke jọgburu onwe ya na-eme ka m tụọ egwu. Ụdọ niile nke ala mmụọ dị m gburugburu, ọnya niile nke ọnwụ bịara n'ihu m. Ana m akpọku Jehova n'ime mkpa akpara m. Ọ bụ Chineke ka m na-akpọku. O wee si n'ụlọ ukwu ya n'olu m. Mkpu m tikuru ya bakwara na ntị ya abụọ, ala wee mee mkpọtụ, makwa jijiji. Ntọala niile nke eluigwe na-amakwa jijiji, e wee mee ka ha mee mkpọtụ, n'ihi na iwe ya dị ọkụ. Anwụrụ ọkụ rigoro n'imi ya, ọkụ na-esikwa n'ọnụ ya ripịa afụrụ ọkụ icheku site na ya. O rulatakwuru eluigwe rịda, oke ọchịchịrị dịkwa n'okpuru ụkwụ ya abụọ. O wee nọkwasị n'elu cherub dịka ịnyịnya wee fere. E wee hụ ya n'elu nku ifufe. O wee doo ọchịchịrị gburugburu ya ka ọ bụrụ ụlọ ntụ, bụ nchịkọta mmiri. Igwe ojii gbara ọchịchịrị nke mbara igwe. Site n'ọnwụnwụ nke na-enwu n'ihu ya, afụnwụrụ ọkụ icheku ọkụ. Jehova si n'eluigwe na-ama egbe eluigwe. Onye kachasị ihe niile elu na-emekwa ka olu ya daa. O wee gbaa akụ ya, mee ka ha gbasaa amụma kwa, o wee chụsaa ha. E wee hụ ebe osimiri si eru. A na-ekpughe ntọala niile nke elu ụwa dum mmadụ bi, n'ịbasị mbụ ike nke Jehova site n'ume nke iku ume nke imi ya. O si n'elu zie kuru m, dọpụta m n'ọtụtụ mmiri. Ọ na-anapụta m n'aka onye iro m dị ike, n'aka ndị na-akpa m asị, n'ihi na ha nwere ume karịa m. Ha na-abịa n'ihu m n'ụbọchị nhụjuanya m, ma Jehova bụrụ m ihe ndabere. O wee mee ka m pụta ruo ebe sara mbara. Ọ na-adọpụta m n'ihi na ihe m tọrọ ya ụtọ. Jehova na-enyeghachi m dịka ezi omume m si dị, dịka ịdị ọcha aka m abụọ si dị, otu a ka ọ na-emeghachi m ọzọ. N'ihi na edebewo ụzọ niile nke Jehova, emebighịkwa m iwu n'ịpụ n'aka Chineke m. N'ihi na ikpe ya niile dị n'ihu m, ụkpụrụ ya kwa, adịghị m ewezuga onwe m n'ebe ha dị, m wee zuo oke n'ebe ọ nọ. Edebekwara m onwe m pụọ n'ajọ omume m. Jehova wee meghachi m dịka ezi omume si dị, dịka ịdị ọcha m n'anya ya si dị. N'ebe onye ebere nọ, ị ga-egosi onwe gị onye ebere. N'ebe nwoke zuru oke nọ, ị ga-egosi onwe gị onye zuru oke. N'ebe onye dị ọcha nọ, ị ga-egosi onwe gị onye dị ọcha. Ma n'ebe onye gbagọrọ agbagọ nọ, ị ga-egosi onwe gị onye mgba. Ị ga-azọpụtakwa ndị e wedara n'ala, ma anya gị abụọ dịkwasị ndị dị elu, ka ị wee mee ka ha dị ala. N'ihi na gị onwe gị bụ oriọna m, Jehova. Jehova na-emekwa ka ọchịchịrị nwuo enwuo. N'ihi na m na-esite na gị gbaa ọsọ ịchụso ndị na-apụnara mmadụ ihe. Ana m esite na Chineke m wubiga mgbidi. Chineke, ụzọ ya zuru oke. Okwu ọnụ Jehova bụ ihe a ṅụchara aṅụcha. Ọta ka ọ bụrụ ndị niile nke na-agbaba n'ime ya. Ọta ka ọ bụrụ ndị niile ndị na-agbaba n'ime ya. N'ihi na onye bụ Chineke ma ọ bụghị Jehova? Onye bụkwa oke nkume ma ọ bụghị Chineke anyị? Chineke bụ ebe m siri ike nke dị ike nke ukwuu. Ọ na-akwazikwa ụzọ m. Ọ na-edozi ụkwụ m ka ha dị ka ụkwụ nne-ele. N'elu ebe m dị elu ka ọ na-eguzokwa m. Ọ na-ezi aka m abụọ ibu agha. Ogwe aka m abụọ na-arọgọ kwa ụtọ ọla. Inyewokwa m ọta nzọpụta gị. Umeala n'obi nke gị na-emekwa m ka m baa ụba. Ị na-eme ka nzọụkwụ m saa mbara n'okpuru m. Nkwonkwo ụkwụ m agbuchapụghịkwa. Ka m chọọ ndị iro m wee kpochapụ ha. Adịghị m alaghachikwa ruo mgbe e mere ka ha gwụsịa, wee mee ka ha gwụsịa. Ana m amapụkwa ha. Ha agaghị ebilikwa, ha wee daa n'okpuru ụkwụ m abụọ. Ị na-ejikwa ike kee m dịka ihe okike ibu agha. Ị na-eme ka ndị na-ebili megide m ruo ala n'okpuru m. Ndị iro m, inyewokwa m olu ha. Ndị na-akpọ m asị, ana m ekpochapụkwa ha. Ha na-aha anya, ma ọ dịghị onye na-azọpụta ha. N'ebe Jehova nọ ka ha na-aha anya, ma ọ zaghị ha. Ana m esukwa ha, mee ka ha dị ka aja ala. Ana m egwe ha
mee ka ha dị ka apịtị ezi. Ana m etisa ha, i wee mee ka m gbapụ n'ịlụ ọgụ niile nke ndị m. Ị na-edebe m ka m bụrụ isi mba niile ọzọ. Ndị m na-amaghị ga-efe m ofufe. Ndị ala ọzọ na-erube isi aghụghọ n'okpuru m. Mgbe ha nụrụ na ntị ha na-ege m ntị, ndị ala ọzọ na-ata ahụ kee onwe ha ihe okike si n'ebe mmechibido ha pụta. Jehova na-adị ndụ, onye a gọziri agọzi ka oke nkume m bụkwa. Chineke nke oke nkume nzọpụta dịkwa elu, bụ Chineke ahụ nke na-abụrọ m ọbụ, onye na-emekwa ka ndị dị iche iche rịda n'okpuru m, onye na-emekwa ka m si n'aka ndị iro m pụọ. Ị na-ewelikwa m elu karịa ndị na-ebili megide m. Ị na-anapụta m n'aka mmadụ na-eme ihe ike. N'ihi nke a ka m ga-ekele gị Jehova n'etiti mba ọzọ. Aha gị ka m ga-abụkukwa abụ ọma. Ọ na-eme ka nzọpụta eze ya dị ukwuu. Ọ na-emekwara onye nke ya etere mmanụ ebere, bụ Devid, na-emekwara mkpụrụ ya ebere ruo mgbe ebighị ebi.